ọkwanụ ndị ala na-achị, ọkwanụ ndị isi mkpụrụ mmiri na-achị, na ọ bụ ọzụkwanụ ndị udo na-achị. ndị be anyị bịakwanụ fụrụ ka fasi wee wakpo nwata nwa agbọghọbịa bịara ife a na nna ya, wee tigide ya ife, wee gbaa ya ọtọ. ụfọdụ n'ime fa wee nọrọ ebe a wee na-enyi ime ọhụ ya bụ nwata nwaanyị. hei alụ nke bụ na ụfọdụ nọ na kọmentị na-asị gịnị kpatara ya bụ nwata nwaanyị eyighi ekulu ala na oyiho peteri. nwatakịrị yi akwa eji anakpu ụla wee na-alahụ n'ụlọ be ya. ọmana ndị udo ya achị na ndị ala ya awakpo ya n'ụlọ. ọ bụrụ na ọmana fa na-abịa ohe oyiri trauza wee lahụ ụla. kedu ụdị ka alụ a na-afụzi na nke ikpeazụ abikonu na mmadụ ya nọrụkwa n'ụlọ bie. ndị udo ya achị ejekpụrụ ya na-ekwe nwatakịrị a na-akpọ Emmanuel na ụmụ nwaanyị na-abụ ndị Fulani chi wee baa n'ime ọfịa were mma gburisi Emmanuel yisi ozu ya ebe ahụ. sinsi ya ruo kịta fa ejebekwe jidela anyị ndị Fulani. onye nke fa jidere ejide oluho 2 hours o buru ị ga-akeri ya n'aka mba onye Fulani mawakwa n'ime ọfịa witi ndị otu ya je na-atọkọsị ndị mmadụ. asị ọchịcha nya gba ahụ ojebe n'ite ofe unu ejebekwe n'ime ọfịa ka unu jide ndị na-atọkọrọ ndị mmadụ. n'ide eje n'ụlọ na-achọ nwaanyị unu ya agba ọtọ, nwaanyị unu ya ene n'ala ya, nke unu ya apịa aka n'ala, nke unu ya ene n'ime ọhụ ya. ifela aha eme unu degodo ife unu mere nwa mmadụ. ọhọ nne mụrụ unu ka ọ na unu enweghị nwanne nwaanyị. nwanne unu nwaanyị ma ọ bụ nne unu onye ọzọ mee ya ife awụ na-ewefu ụdị ife onyonyo a n'ihu akwụkwọ. kedu ife unu ya eme? unu asị nọ ndị gịnị ka ebinyedịrị egbe na nke ikpeazụ anafe agagharị aṅụ gheriwe fa m na-anyị bi n'ime ọfịa ṅụba mkpụrụ mmiri ṅụcha anafe eme ka ndị isi adịghọ mma na-agbakere ndị mmadụ egbe ka o si wee sọfa. bịakwana ka nke ọrụ unu ka o si wee mee. o wee bụ na-eme ka ndị mmadụ mata na afanya bụ nwatakịrị nwaanyị bịara ife a na nna ya bụkwanụ Jennifer Edema Eloho na ọ bụkwa na onye bi n'otu lọji nke dị n'ide mmiri Anambra steeti n'Ọba. n'ọkwa ya ka ndị Igbo ya achị anụnwa wakporufe ebe ahụ wee sị na fa na-achọ otu nwa okorobịa ndị nke na-egwu ojoro n'efere mba ụwa nya ndị yahu yahu nọọ ifefa chọrọ wee bịa na ya bụ lọji wee bịazie n'ime ebe Jennifer bi jụzienụ na Jennifer na ọ bụ nwoke sokwazi wee na-egwu ojoro nwanụ nke bụ na na-akpụ Jennifer ka o jee baa na moto. nwa mmadụ jụ na ọ ya aba na ọ hakwa na-apị ife ọpịpị na ife ọ bịara ife bụkwa na nna ya. nke bụzi na ndị udo ya chi a falụchalụ mmadụ 7 ka 8 wee jide nwatakịrị a wee na-eti ya ife. ụfọdụ dodi ya na-akwa oyi n'elu dọkasịa akwa eji alahụ ụra, ụfọdụ dodi ya na nke ike dọkasịa. amaghị na ụfọdụ anyị nyekwuru ya aka n'ike ka ụfọdụ a na-apịkwu ya aka n'ala wee gbaa ya okirikiri. nna ife adị ọkwanụ mma onye fụkwa eziokwu ya kwuo. wee gbaa ya ọtọ n'ihu ndị mmadụ n'ebe ahụ, ma ndị bi na lọji ahụ ma ndị na-agafe agafe, maka na ya bụ nwatakịrị na-eti mkpu. so onye ọbụla bụrụzi ife onyonyo wee na-ese ọtọ nwa mmadụ maka na o meziri gịnị ọ na-egwu ojolo mgbenya bụ Jennifer ka ọ na-abụ enyi ya nwoke na-egwu ojolo. kedu ife meziri ndị isi mkpụrụ mmiri na-achị ya eji wee tibezi Jennifer ife ka onye zuru oshi? kedu ife Jennifer mere bikonu? nke bụ na ife onyonyo apụtazi wee na-efegharị n'ihu akwụkwọ ebe a nọ wee na-eti Jennifer ife, nke bụ na ndị n'ebe ahụ ma ndị otu fa ndị ụfọdụ na onwe dịrị onye siri ibie n'ozugo fancha niile onye tite ibe ya etiri. ọkwa nwa agbọghọbịa ka a na-eti ife a na ọ bụrụkwa nwa okorobịa ka a na-eti, nke bụ na fa agbakọsịrị aka ọnụ. ndị mmadụ nọ wee na-asị na kọmentị ọ na-abụ na ndị udo ya chi anụ wee bikile egbe ọ na-agbajehofe ka enyefe ọzụzụ ka esi eje akpụ mmadụ, ka esi agbanye egbe enu, ka esi ejebe mmadụ. ọ bụ na ndị isi faje kpọkọrọ ndị isi adịghọ mma ndị agboro nọ n'Ọnịcha wee jee were egbe wee nyefa sifafa na-agagharị fapụtazie fa ama aja, ụfọdụ akwụwa fensị, ụfọdụ ama brọkụ, ụfọdụ arịa okwute, ụfọdụ akụwasịa windo mmadụ mabata si na na-akpụ mmadụ na-achọ ndị na-egwu ojolo. ụfọdụ nọ na kọmentị wee na-ajụ ọ na-abụ ndị udo ya achị ka ọ dụrụ ije na-achụgharị ndị na-egwu ojolo? na-ekwe nwere ndị gọọmenti họpụtara ọ bụ ọrụ fa ije na-achụgharị ndị na-egwu ojolo n'efere mba ụwa. kedu mgbesi e nyeziri ndị udo ya achị ohere ka fajezie na-achụgharị ndị na-egwu ojolo? ka Jennifer na-egwu ojolo? ụfọdụ nọkwa na kọmentị na-asị na ọ bụgo na fa nwere infọmeshọn maọbụ na mmadụ kpọrọ fa wee sịfa na o nwere ndị na-egwu ojolo, maọbụ na Jennifer na-egwu ojolo, maọbụ na ọyi ya nwoke na-egwu ojolo, na ọ bụghị ntu anụnwa fasi wee bịa ka fasi wee kwesị ịbịa, na ifefa ya eme ebu fa nweta dị infọmeshọn feje kpọọ ndị ọ bụ ọrụ fa ijide ndị na-egwu ojolo. nọọ ndị ahụ ka ọ doro ịbịa kpụrụ Jennifer dịka ndị udo ya chinyegoro fa infọmeshọn na fa jidere ndị na-egwu ojolo, maọbụ na-enwere ife aka ebe eji wee jidekwanụ Jennifer na ọ na-egwu ojolo. akpọnụ Jennifer kpọrọ ya jebe na nke ndị uwe ojii. ọ bụrụ na Jennifer ekweghị eso unu aje detara ya akwụkwọ kpọọ ndị uwe ojii abịa kpụrụ ya si ya na o mere ife dị etu a, bikọs nwaanyị si na o kweghị eso unu. o nwere ife o ji wee si na o kweghị eso unu, o nweghị ife o mere. kedu evidensị unu ji na unu jidere ya na ọ na-eme ife dị etu a? unu tie aka na-eti ya ife ka onye oshi.
thank God ka ofu onye n'ime unu aṅụfeghị oke, maka ọ bụrụ na ọ ṅụfere oke ọ gbakere nwa mmadụ egbe n'ọkpa maọbụ ọ bụ na ndị mmadụ anọghị ebe ahụ nye m ifu na ya eme nwatakịrị a. Ụfọdụ nọkwa na kọmentị wee na-asị na-eche na ọrụ nchekwa ka unu bịara na unu abịazi ịghata aghata, ka unu abịazi ịkwasa akwata, na ọkwasị n'afọ unu bụ udo ya achị, na unu biko gwagodu ndị mmadụ ebe ya na udo na-achịzi na nke ikpeazụ a, nke bụ na unu ya ejide nwata nwaanyị wee gbaa ya ọtọ. Ụfọdụ nọ na kọmentị na-akpọ gọvanọ na-achị Anambra steeti na ya kpọkọrọ ndị a ka o jee nyefe ọzụzụ, na ọ bụghị ife ọbụla ọ bụrụ emenike a na-eme ya n'ike, na ọ bụghị ntu ahụ ka esi eme. Ebe ụfọdụ nọkwa na kọmentị na-asị onye ma na afọ agbagwe nwatakịrị nwaanyị oyi ọjụ ewee bịazie ka ebo ya ebubo wee kụpụ ya ife na-ekwere ya egwu. Ebe ụfọdụ nọkwa wee na-asị na onwegodo ife Jennifer mere na ọ bụghị ntu a ka fa si wee kwesị ịkpụrụ ya, nọọ ife ahụ eji nwa ya eruzie n'ọfịs fa wee kwube